N'eziokwu eziokwu, omenala Igbo mara mma nke ukwuu. Nke a pụtara ihe n'ụbọchị a ndị Akpugo mere emume Orie Ndị-Uvu n'Orie Mba nke dị na Nkanu West n'ime obodo Enugu kpọmkwem. Ụbọchị a e mere omenala n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka ihe ọma niile ahụ si mee, ngwa kirizie ya n'uju. Onye medewo ogwu n'obodo mụ na omebe na mgbe jere owuo eji eme owo dị na n'ike na n'ugbo onye ibe ọ bụ onye nwe ha gwuo ha n'ugbo bara ngadazi m anyị bịara ibe gwa anyị bịara m bịara mbụ n'ike anyị bịara m pụtara n'ike maka nke ha n'obi kwata n'igbo ịma na n'ugbo agbaghara m mgbe ọ gbagata m chikata anyị mmadụ ọ chikata m omebe si n'otobo bịa pụta ka o tee omebe jegete ebe o tegete atụ aka ga amụ ọhụụ ụzọ omebe ọjụ ụgọ bụ gị omebe si m na ya ete nta ka ite ogoro ọ na afọ na chichi na tọga na ya etetakwa n'ụgbọ Ọba Bukadu! Ọba Bukadu! Ọba Bukadu! Ọba! Ọba Bukadu! Ọba Bukadu! N'ibe m na-efu ofu a bụ ochi na oge mba gị a na-eso onye ọ bụ ka aka nụ ntụgburu anyị ibe njichi onye ọ bụ karụ ntụgburu anyị bụ aka ihe enu onye ọ bụ ka nwụsị agwọtaghị ya n'ọgwụ kekwara ka ngwa unu onye na-agwọ ọgwụ dị iche, onye na-eme omenala dị iche. Ibe anyị na-eme bụ omenala na ọ bụghị ọgwụ ka anyị na-agwọ. Omenala Igbo abụghị ọgwụ. Ọ bụghị ọgwụ. Omenala Igbo bụ ịchụ aja. Ọgwụ bụ nsata ka anyị na-asate. Ọ bụ ka ọ dụ. Ndị Igbo satara ọva. Nnukwu izele. A na-eme ọgwụ. Igbo bụ omenala. Ekpurukpu. Igbo bụ ọjị. Ọjị. Ọ bụ ọjị bụ isi. Ọjị harụ. Mme ya hapụ. Ọjị onye ọbụla ji ọjị na mmụọ na-egugu bụ were ọjị. Kee ya n'ihu, obi ejie ya oyi, maka na ọjị bụ isi n'ala Igbo niile. Ịgọcha ọjị, mmanya esoro ya iji atụchie. So omenala Igbo abụghị ọvụ. Ife anyị na-eme bụ ọdụbendụ, maka ọdụbendụ ada abịara njọ. So ife anyị na-eme maka ọdụbendụ, ọ bụ ka esi meta ka nna ji wee meta nwa emeta, ọ da awa awụ. Anyị na-eme ọdịbe nke ndị Igbo bụ anyị na-atụ ugo ebe ọgbaba atụ ugo mba na nka na ogbugbo eze ọbịa bụ n'ọwa ebe ọmanụ dị anyị ịkụ ọnwụ n'udu n'ime anyị kwesịrị ndị ọma na-adị so ịkụ ji. Ịma na ji bụ mmadụ, ji bụ agụgụ mmadụ, ji ọ agụgụ mmadụ ka ọ nwoke dị mkpa bụ ji. So ya kpatara o ji ji, ọ bụ ji ka anyị ji eme omenala eji gosi na Igbo na-akwere nwoke ugwu, and ọ nwoke bụ isi obodo. Nwoke na-anọ n'ime ịma na nsọ mere. So nwaanyị nwoke na-anọdebe onye ahụ adịghị ewe ọnụ ofu. Ọ nwaanyị nọrọ, nwoke anọdebe nwaanyị ọ bụla osogote ike nwoke ọnụ ofu. Ọ ya kpatara anyị wee wee ji na-eme omenala, and omenala bụ ọdịnala nke be anyị, bụ otu anyị si ekpere Chukwu Okike Obiọma. Anyị adịghị ekpere Chukwu Okike Obiọma na ntụntụ akwụkwọ. Anyị adịghị ekpere Chukwu Okike Obiọma na ịsụ berebere niile. Anyị ji ọfọ, ọfọ, ọfọ na ogwu ka ndị Igbo ji eme ife, ọfọ na ogwu ka ndị Igbo ji eme omenala. Ya kpatara ebe oketa ọ bụ nọ na chọọchị ka anyị kpachi nje, ọ na-erute anyị aka. Pastọ agbara, pastọ agbara, egwu a na-eme anyị ịwa, mana ịbụ ọkịta ma onye na-ejiso ojiji pata ji ma onye so pata ji o so ege ejigosigbu na omenala dị na mbụ dụta. And ife ndị mbụ, ndị agada, ndị mụrụ anyị jidebe omenala bụ mmekọrịta na okwu obi. Onye na-eme omenala adịghị ntaka na okworo n'ime nkwu. Onye ọbụla na-eme omenala na-atakashi na ekworo, ọ bụrụ onye omenala. Onye omenala adịghị eme ofu omedo otu ọma ha ama, ọ bụrụ onye omenala. Omenala Igbo be anyị ka anyị na-eme, and tata anyị na-eme, ọ ga-abara anyị. Mụ na-ekwu, onye ọbụla bụ onye Igbo, ọ bụrụ na ndị bụ na-adị eme omenala, ka jee weta omenala bụ unu. Ịchịkwa nna ndị nna gị na-eme chọọchị, onwe okwu onye Igbo na-abụghị omenala ka eji bụrụ ise. Omenala ka anyị ji wee bido mgbe gboo, omenala ka anyị ji wee shide anị be anyị. Ọ bụrụ na anyị eji omenala shide anị be anyị, earthquake a na-eme na anyị ekwunu ga ebe a nakọta asị na anị ọma jijiji na-eme. Anị ọma jijiji adịghị eme na be anyị. Ọma jijiji siri ike. Anị be anyị bụ anị kara. Ihe kpatara bụ na anyị ji ekwu ọcha na ezigbo okwu ọnụ wee debe ọdịnala anyị, and otu a ka ọ ga-adịrị anyị ruo mgbe ebighị ebi.